ndị ọgọ ya na-ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu panụ ka mbazi si egbuji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na anaghị aga nke ọma nwee ndị dị na bụ nwa mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ oyi afa m bụ Ọmalịcha Ada Igbo enwetala m ọtụtụ ajụjụ dịgasị iche iche Ọmalịcha Ada Igbo kedu ka isi bido awara YouTuber Ọmalịcha gị mere iji vidiyo Ọmalịcha kedu ihe iji na-eme ihe Igbo Ọmalịcha kedu nke a kedu ọtụtụ ajụjụ dịgasị iche iche mana chee tata ka m chọrọ ịza gị ya kemgbe wee bụrụ eleghị anya oge m na-eto amaghị m asụ Igbo ị gaghị ekweta mana amaghị m asụ ya ma ọlị cha amaghị m asụ maka osiladị ụlọ akwụkwọ m gara n'ogo sekọndịrị m ka m mechara nna m wezụta ofu m nwaanyị wee sị nwaanyị anya kụziere m ka esi asụ Igbo nwaanyị ahụ ọ bụzi na ọsọsọ na o kụziere m ka esi asụ wee kụziere m ka esi asụ ka esi ede na ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche ebe ahụ ka m si wee nwee mmasị na asụsụ Igbo oge m chọpụtara na mmasị nwere ebe asụsụ Igbo agbagogo na ọ bụ ọsọsọ ihe m ga-agụ naanị na m gụrụ ya n'ogo sekọndịrị m sị mba na achọrọ m ịba asụsụ Igbo ọfụma ka m gụọ ya n'ogo mahadum mbanyezie mahadum wee gịrị ịgụ asụsụ Igbo mana oge m nọ na-agụ asụsụ Igbo ebumnobi m ma ọ bụ na m gụchaa ya bụ ihe m chọrọ bụ ọ bụrụ n'onye ka onye nkụzi ma ọ bụ odeakwụkwọ mbụrụ enweghị mgbe m ji lee anya na m ga-ewere ya ruo oge a ọ nọ ugbu a oge m nọzi n'ogo nke 3 na mahadum ka m bịa n'anya wee sị mba na achọrọ m iji ihe a wee banye na ụwa niile na-afịa mgbe oge m gụchaziri wee banyezie enyi ya ọfụma ịghọtara mana atụtụ ụfọdụ n'ime unu na-ajụ gbasara awara YouTuber ma ọ bụ ndụ m na-ebi ka m na-egosi unu ndụ m ka m na-egosi gị onwe ihe ọzọ iche ịma ndụ m ka m na-egosi gị etu ndụ m dị etu ndụ m dị ka m na-egosi gị ajụjụ nke abụọ kedu ka o si metụta ndụ m eleghị anya ọtụtụ mgbe ka ọ ga-abụ nchọghị ịbanye n'ọnọdụ asụmigbo n'anya agaghị m abachana ya ịghọta a na-abanye ọnọdụ ya abanye ọ bụghị ihe m ga-anọgide bute oche buru ya bịa tụpụrụ kwube okwu mba ma nchọ ime ihe nọgide ga mewe ihe dị etu a mba m ga-abanye n'ọnọdụ ya yiri awụrụ Ọmalịcha Ada Igbo hapụ awụrụ nke ndị anyị na-afụ kịta yiri awụrụ Ọmalịcha Ada Igbo mpụtazie ntụkwuru were banyezie gwazie gị ihe ọbụla m chọrọ ịgwa ụmụnye nke jụ m kedu ihe aka mgba m na-enweta ihe aka mgba m na-enweta bụ ọtụtụ mgbe ka ọ na-abụ nri a na-eri ọtụtụ nri anyị na-afụ na-enweta bụcha ọtụtụ nri anyị na-afụ m enweta inweta fere arụ ya dịka o nwere arụrụ m ji sie ya na-akpọ abụzụ ụfọdụ m si na ọchịcha inweta ụdị ihe a fere ahụ ọzọ dịka ịbịa ngwa ọrụ m ji arụ ọrụ inweta ọtụtụ n'ime ha fere arụ n'ihi na eleghị anya ụfọdụ efugo onwezi onye na-echeta ya onwezi onye eji eme ihe ọbụla ihe dịka ọba ya calabash ọba anụnwa ụfọdụ anaghịzi echeta na onwe ya dịka ọba mana ile anya tupu m chọta ya fịara ahụ nke a bụ ihe aka mgba m na-enwefe ihe aka mgba ọzọ m na-enwefe bụ asụsụ Igbo ịmagoro na ọ bụgoro asụsụ Igbo ya mere ọtụtụ ndị eleghị anya agaghị na-aghọta ihe m na-ekwu mana ekene dịrị ọgọm sevis oge niile oge ọbụla m tinyere ihe onyonyo ma edeghị ede n'asụsụ bekee ọ na-eti mkpu n'isi m mana ka m mụtaziri itinyezi ya na idezi ede n'asụsụ bekee m na-ekwu n'Igbo ana m ede n'asụsụ bekee o mekwara aka mgba nke anwa abụchaghị okwu ajụjụ ọzọ m ajụjụ amaghịzi m nke a bụ ndị nwere ike icheta m ugbu a mana ọ bụrụ na o nwere ajụjụ ọzọ ị nwere ịjụ m gbasara ka m si bido awara YouTube ma echefukwala ka ị zitere m ozi n'ibe akwụkwọ Facebook m anaghị m anọkarị n'Instagram ọmaghị m ahụ ọ bụ ibe akwụkwọ Facebook m maọbụ YouTube a ka ị nwere ike inweta mana ọ bụkwa na ị chọọ izite m ozi ka m nwee ike fụ ya ọsịsọ ọ bụrụ na ị gaa n'ibe akwụkwọ Facebook m ị ga-afụ akara ekwentị nke m jiri wee nọrọ na WhatsApp iru ebe a sizie ebe ahụ wee zitere m ozi ma ọ bụrụ na ị chọrọ ka m fụzi gị gụọ ya gwa gị ihe m chọrọ ịgwa gị ya bụ na nke a bụ mbụ na-esonyere m echefukwala ka ị sọskraịbụ ọ bụrụ na ị nachiri azụ kedu ka ị ga-esi ebe na-ekiri ihe onyonyo m ikirie ya ịgbapụ ị gaghị ha sọskraịbụ maka gịnị kwa gwa sọskraịbụ kịta m na-eche gị enweghị ya daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ ka emesịa anụ